na-abụrịa na nke ikpeazụ a na nke ikpeazụ a ọba olu gasa idea ọ bụ ya na-ajụ kedu ya na-ayọrọ mgbịrịgba ezoro m ruo na nke ịyọ mgbịrịgba ndị a na-ayọrọ mgbịrịgba ka ha na-adị ị na-anị ya mgbịrịgba ya achaji bịa na anyị nwere ọpshọn onye mara ogoro bịa chọọ bịanụ anyị na ọchọn bịa onye na-eso vidiyo isetakwara moto dị ebe ahụ na moto anyị na-ere ebe a onye mara ogoro moto na-ata dị ebe a onye mara ogoro nke a bụ CRV onye mara ogoro ha moto izi ngoro lọlụ m dị ire ebu ya pan bịa na-eruo ya anya mma bịa ọ bụrụ na ya ada anya mgbu ọ dara pan na ya iri were aka gị gbara ya papa gị pent ihe niile dị na ya na-arụ ọrụ esi ya na-arụ ọrụ onye mara ogoro anyị nọ n'ọchọn ihe niile zuru ezu n'ụlọ nna m bịa n'ezi ime ya na ya ebe onye mara ogoro ịfụrụ sandị ya bata n'ime bịa gosi ya moto one touch ka ọ na-asụ with AC onye mara ogoro with AC onye mara ogoro ma ọ na fon agbaghị ezigbo ọnụ ya bịa na-eruo ya anya ọ bụrụ moto mma arọ na ya dị moto na-anyụrụ onwe ihe anyị gụkwanye moto anya moto a bụ moto egolu chenjere nwaanyị moto adọbi onwe ya n'anya ya ewere ya na-eji ugbo onye mara ogoro gbaa anyị na fon ndị nke ọzọ a ga-ekiri ebe a ya ngwongwo onye mara ogoro nekwanị nke a chala ndị ambulance ndị towing van nekwa ka ịfụkwa nke a onye na-ese vidiyo bịa nso ndị ego dị n'ọcha eji awa ọfịa onye mara ogoro ndị farm ndị na-azụ ezi direct version with AC bịa ka obeke with ntụ oyi ya ọkụ na afọ ya esi ebe ere bata na-ese efe n'ime ya ka ọ dị lee ya ị na out ya with AC lee ya ka o buru gị ibu with AC ya na ya mazụ ya niile na ha n'iti ọ dị onye mara ogoro na ya open roof ore direct version ọ na-ekwu nju oyi nọrọ paaka n'ime ya nju a nọ n'ime ebe ahụ amịwago amịwa oredi ọ bụrụ ile ọ dịzị ka na n'ime moto na na-egosi ya ncha nwụrụ ntu oyi onye mara ogoro ore ya na-azụ ya mepe anyị na-azụ na n'ebut mefuru ahụ n'iti ọ dị onye mara ogoro gotere ya papa gị ka ọ were ya na-eke okwu na ụka obe nsogbu o ji ekotara gị na ọka o were ya na-eko na vileji nsogbu ha na-eko na parish nsogbu ha na-abụkarị na parish ị na-afụ ya anyị agbanyụ AC ka o chenje sand all of them nwụrụ AC onye mara ogoro mechere n'ime ya bịa lele dị moto gbaa ya raụndụ lelegodi ata ya obi efu na ọ bụrụ ihe ụmụ arọ unu eleriri anya bịa nụ ka efu ka taya dị 100,000 ka o ji na ya na taya ọ bụrụ ihe ụmụaka ka a na-agwa gị onye mara ogoro bịabanị kpọba na fon 08032753839 kpọba m
Agha mara ogoro onye mara ogoro bịa ka ịfụ ka nke a dị. Bata n'ime moto a. Ngata na sini. Onye eziokwu. Na-aha ka ị na-azụ. Moto niile aba n'ime nke a ka ọ dị very neat, very clean. Ọkwa ị na-afụ ya. Nke a na-asụ ịma mmanụ ọ na-asụ. With the AC, everything, para n'ime moto. Mepere ya ka o leruo anya kwa efuru azụ ya niile. Very clean, very neat. Onye mara ogoro anyị anyajugo. Fuel gara ọnụ na-enye. Efuru ya very neat, very clean. In and out. Nye nwere na moto a n'ọrụ o. Ị na-afụ ya. Ndo ya. Onye bụ moto anya ka a na-azụ ka afọ ebe ọ na-anyụ mmamịrị. Onye mara ogoro. Ọkwa ị na-afụ ya na ọ na-anyụ petepe. Postrate na-eme ya. Ọkwa ịfụrụ ya. Ọ na-aya postrate. Ọnyụ mmamịrị. Ọnyụ mmamịrị. Para. Ọnyụ mmamịrị. Ịfụrụ ka o si ehutisi. Ọ na-ehutisi. Orenu. Akwala anyị. Ọ gara anyị ore ya para. Ọ bụrụ moto niile na-anyụ mmamịrị. Koro. First body. Ọ bụrụ ile. Maka ndị oke ajụ. Ma maka ndị make point. Ma point bụ na moto nọ na ngosi unu na m chọrọ ire ya ere. Anyị anyajugwe. Ozugbo. Na na-aghọta. Ka ọ bakwa na another family ka ọ bụrụkwa bọbọ. Maka ọ na-aba akwụla change station. Ọ bụrụ onye ọfụ ebe ahụ. Akwụla change station ọ bụrụ virgin. So o jee ebe ndị mmadụ ha eje kobe. So nke ọ bụla ị nwere interest kpọọ m na phone ị ga-phone nọmba m dị a. Anyị agwa gị price nye anyị ego. Ọkwa ị na-anị ya. Ọ na-aghọtakwa ya. Ka efusi ya. Ọfụnụ fụsiri dị Sọsọ taya bụ 100,000. Nesịa dị ọwa. Taya n'ime nke a. Nesịa taya niile moto niile ahụ wute ezigbo taya na ya ebe. Na onye goro ọnyaba na ihe a moto nna anya ana m anya moto ka poor man. Ya na-anya moto big man. Mgbe ihe mebie na moto wee ruo moto gị. Isi ire moto niile a na-agwa gị nke ọ bụla ị statịrị kịta na ihe ị ga-eme bụ bezon n'ịchọ ka ịgbapụ mmanụ ka ị mara ihe mmanụ ị na-anya ma eji ya. Ihe iji gbapụ mmanụ ijebe ọ bụrụ na esi ịgbapụ laba Abuja laba Port Harcourt onwe nke na-akwụsị gị n'ụzọ. Onye eji ama moto. Ọ mụ mere advert mụ gwara gị bịa zụrụ ya. So gba m price so nke a ga-agba penti bụ nke a. Onye chọkwazi ọgba nke a penti ọ bụrụ na ị chọrọ ịnyabịa anụmanụ scale ngwa daalụ.